Ndị hụrụ Gosmadon Media ego ailanya uruwesi go ailanya tano beke and obuleke ka ụmụ Igbo ji eme omenala ha eke bụ General Day ụmụ Igbo ji eme omenala ha and the town of Bukano Eke Kai God Ojo Tutu town of Eke Oh Chuko Kikabiawa Eke Kerowa Chuku Kerenigbe Urowa Mama Paso Mama Sama Sagula Chembo Dubudike Nde Lundale Ndi Nde Mende Oku Alimbare Olobigi Kanu Alimwidi Keben Siri Bidonjen Ezikenna Odimmanna Murohanna Agụbanna Uzokakunna Chimogunna Mother Dibia Manna Ebere Chukunna Ọnụwabụ senti nke mma Ọbaneze nwaanyị ọbana nwunye Igbo onye nyere ụmụ ya mmiri tinye ebukwala azụ dị ya n'ime ma ha jiri mmiri na-esi nri ha na-aṅụ mmiri aṅụ ha na-aṅụ mmiri ha na-aṅụta ndụ ha na-aṅụta ahụ isi ike ha na-aṅụta ihe ọma ha na-aṅụta akụ ha na-aṅụta ihe dị mma mana ebukwala azụ dị ya n'ime mmụọ ndị Lazamoku ọka agwụ ndị mbụla ndị egede ndị ichie gbatatalụ ihu ndị ọgaranya ogbugbu mere nne ogbugbu hite ogbugbu ụmụ duru makala mmụọ bụ nwa dị ala ụmụ duru hite wee na-akpọ nnụ tata Kanu bịa tara ọjị Kanu si ata ọjị Kanu si atatara m ihe ọma m were aka nwatakịrị ya na ọjị nna were aka okenye na-amịa tatara m ihe ọma gozie m maka na taa n'obe eke keketa anụ ketara m ihe ọma ketara my followers ihe ọma ketara my fans ihe ọma eke ketara ihe ọma kepụrụ ihe ọjọọ orie erotara ihe ọma rụpụrụ ihe ọjọọ afọtara ihe ọma fọpụrụ ihe ọjọọ ụgbọ akpọtara ihe ọma kpọpụrụ ihe ọjọọ ọfọ ka m na-agọ nke ebe ọnwa Disemba ka anyị nọ ka ihe ọjọọ na-eso ọnwa Disemba abịa ka ọ ghara iru anyị nsọ o jiri gbuo anyị o ji egbu onwe ya onye si n'isi anyị na-agba aja ga isi nwata aja maka na ọ kụrịla nwanne ya na-eso maka onye anya nnedo ọ bụ kirikiri ka ọla bụ ukwu ese ọja rụ ukwu ose elu ọ bụ ugo buzuo shake ụkwanụ oge ọ daa osisi rugisie ọgwụsịsịa ọzọ anịga ọzọ eruchikwa ekekọrọ ụbọchukwu oke abịa nwere biko mee ka anyị dị ka aja ntọala obodo agụta ọlụ anyị gbara aka pụọ anyị lọta anyị eburu ngozi anyị eburu amara anyị eburu ego lọta ụmụ Igbo ebe ọbụla anyị ha nọ gozie ha na Eke gozie ha na Afọ gozie ha na Nkwọ gozie ha na Orie ahịala ụbọla bụ nke dị n'ala Igbo maka na Igbo gboo obodo Chukwu hụrụ n'anya obodo Chukwu okike abịa ma anyị hụrụ n'anya kepụtara dị na Naịjirịa kpatara anyị bụ isi na ihe ndị ọ na-eme ekekere ụwa Chukwu okike abịa ma ana m akpọ gị gozie ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ
mmụọ onye ọjọọ sọ krismas abịa agaghị afụ anyị na-egeje anyị labata abata ndị ọjọọ na-aga n'ihu anyị nọ n'azụ ha na-egala azụ anyị nọ n'ihu ha na-ega n'ihu na-egala azụ anyị nọ n'etiti ụbọchị njọ ụkwụ agada kwụ anyị ama o jiri gba o ji egbu onwe ya onye si n'isi anyị lawa aja ga-ebisa wata aja obodo Imo steeti Chukwu okike gozie anyị mee ka insekuriti nke lara Ejide steeti ka ọ kwụsị gọvanọ anyị Bukalo Distinguished Senator Hope Odidika Uzodimma gozie ya n'Eke gozie ya n'Afọ gozie ya n'Akwọ gozie ya n'Orie onye isi ndị eze bụkwanụ eze Imo His Royal Majesty eze Dr. Isi Okeke gozie ya n'Eke gozie ya n'Orie gozie ya n'Afọ gozie ya n'Nkwọ nye amamihe nke ọ ga-eji lewepụtasị ihe ọfụọ n'anya usu mmadụ agaghị afụ anyị ndị onongo men agaghị afụ anyị ndị asasin agaghị afụ anyị ndị na-agbagbu mmadụ agaghị afụ anyị ndị ọbụla ebe ọbụla ha tụrụ eromerụ anyị echiche anyị ebe bụ ụdị mma Chukwuka bịa ma tisasịa ha mee ka obi ha ghara igbu ofu ha fụ anyị anya dịka mmiri n'anya ha ekekere ụwa Chukwuka bịa ma mmụọ niile ndị nke mkpụrụ okwu tata bịa n'ụtọ ọjị nnụ na-atọ ọjị na-atara m ihe ọma na-atụtara ihe ọma na-atụtara ya akụ na-atụtara ya ihe dị mma ka m si aga ọjị taa anụ ka m na-agọ ndụ lagọta ihe dị mma lagọta ego ihe anyị ga-eri agaghị akọ ihe a ga-eji azụ ụmụ agaghị akọ ihe a ga-eji abụ ọgaranya agaghị akọ ihe a ga-eji agba moto agaghị akọ ihe a ga-eji arụ ụlọ agaghị akọ ihe a ga-eji ekụkọsị ala agaghị akọ ekekere ụwa Chukwuka abịa ma mmụọ nụ n'elu mmụọ nụ n'ala mmụọ nụ n'ikuku mmụọ nụ na mmiri gbadatanụ ka nụta ọjị otu ọ siri ọjị taa nụ ihe niile m chetara ma ndị ka ngwuru cheta otu a ka ha gosi ere ha ọ nwanne nna nwoke gụrụ ọjị tata bụ Eke the 6th of December 2023 Comrade mmadụ Ogochukwu Gabriel Oru West Igbo Eye Cosmodom Media Igbo Eye keketa anụ were ketara anyị ihe ọma kepụrụ anyị ihe ọjọọ Orie rụtara anyị ihe ọma ọkpụrụ anyị ihe ọjọọ lee ya ọjị ike gbara ise and ọjị gbaa ise ihe omeniri bụla ihe ọma dị ego ọ na-abịa saraka si jee mee saraka si jee chụọ aja ịchụ aja ihe ọma abịa ọ gbara ise so ọ bụrụ ka m laatị ya ọ mụna ma followers laatị ya lee ya ọjị achara acha nke ewere si ali ekpuchiere gị ihe ọjọọ nke a si lee ya ụzọ gị kwụ ọtọ ụzọ my followers kwụ ọtọ nke a si lekwa aka nzumi nke a si erire ndị iro niile otu a ka ha tiri gbakọta gị azụ gbakọta my followers azụ so ọjị anyị gọrọ tata ọ gara aga onye na-akọwa ọjị ga-akọwara ya ọjị gbaa anyị na ọjị kara aka ọjị a gbara ise nwere ka na-enye mmụọ ndị kpọkuru oku ga kemgbe anyị nọ mara kebụ dị nke gị anyị ndị ndu mmụọ niile nọ kebụ nke nnụ akwọbụ ihe na-eri ka na-enye nnụ nke bụkwanụ nke m maka na ọ bụdị pọzi ka na-enye nnụ ọ bụ ihe na-eri nye na-abụ m afọ ka na-enye nnụ nke bụkwanụ nke m nke bụ mmanya nkwụ ezigbo mmanya maka na ọ bụ onye inyere ọjị n'ala Igbo ị ga-enye mmanya ọ ga-eji lọfee ya nke bụkwanụ mmanya a ga-eji lọfee ọjị nke ngọrọ tata mmanya nkwụ m ga-eji lọfee ya ezigbo mmanya yakọta akpọ mmụọ niile kpụrụ tata na-eke n'obi n'afọ na nkwọ bịa n'ụwa mmanya kanụsi ahụ mmanya kanụsi kpanụ kekpana anyị ihe anyị yọrọ otu a siri kwuo ọ na-afa Chukwuka bịa maka kpere ha onye na-eri ka na-enye nnụ my followers nke bụ nke nnụ were na
when Bluetooth were na lam ya topic nke njiri bata tabo ọla adị mma n'ala Igbo ndị eze anyị ikpu okpu la ekpe ekpere ajụjụ na-ajụ bụ ndị eze na ndị bishọp na ndị fada na ndị priest na ndị ụkọchukwu ala ndị tọrọ ọnụ maka na ị gaa na chọọchị fụ fada because ka anyị mana oriri nsọ ha na-eri na chọọchị bụ ha ji otu chenji ịwa ọjị anyị na ịṅụ mmanya anyị tinye na ọ bụ oriri nsọ maka ndị Igbo gbakọ ha awa ọjị ha niile atọ ọjị ṅụọ mmanya ọjị na-abụ bụdat achịcha mmanya na bụdat nwaanyị ahụ ha na-aṅụ ka bụ mmanya eziokwu nye ebe omenala anyị ka ndị ebere gbanwadịga chenjigharịa na-eme ya ị gaa na chọọchị fụ bishọp kpebe ekpere oyiri okpu fada kpebe ekpere oyiri okpu ndị ụkọchukwu kpebe ekpere ha eyiri okpu ma ndị eze anyị kpebe ekpere ha ekpupe okpu ọ dị mma ọ bụ ka o si eme ya makala ihe anyị na-emeta n'obu ndị Christianity ọnọcha butere ya in the name of Christianity ma the way ha si emezi nke ha bụzi the way anyị si eme nke anyị so nwerela ajụ si ọ dị mma onye eze nwa obodo kpebe ekpere gobe ụfọ okpukpe okpu ka ọ bụ ọdịdị mma. Number 2 question m na-ajụ bụ now ịbụ onye nna nwa gị bịa ịyọ gị ihe o were afa Okeke ọ Okorie bịa yọọ gị ihe nke bụ nna ị ga-like ya instead of ịbịa direct jiri afa nke bụ nna yọọ ihe o were afa onye ọzọ ha na matụrụ ilu mana nnụ ghọtara ihe m na-ekwu ka udo Chineke shia udo Chukwuka bịa ma shia ọ bụkwa m nwa nwanne m nwoke onye omenala na-asọ nsọ onye ka omenala na-atọ ụtọ Comrade Mmadụ Ugochukwu Gabriel Oru West Ego Eye Bosmadon Ego Eye tanu be eketa anụ ketara ihe ọma ise